No. Anụmanụ. Anụmanụ. Hello, now we are bringing you the Igbo lesson 1.1c. This is the final part of the lesson on the special Igbo letter in the Igbo alphabet, G. So I want you to pay attention. Pay attention. Gee ntị. Pay attention. Gee ntị. Also, listen. Gee ntị. Listen. Gee ntị. They are the same thing. Gee ntị. Pay attention. Gee ntị. Listen. You get that? Good. Ọdịmma. Thank you. Daalụ. Thank you. Daalụ. Pay attention. Gee ntị. You can say listen. Gee ntị. Hey, I'm Lindsay. Please, what is our next topic? Yeah. Hey, Amalinze. Biko, kedu isiokwu anyị ọzọ? The next is oche. Oche. Chair. Oche. Chair. Oche. Chairs or seats. Oche. Chairs or seats. Type of chairs or seats. Sofa or couch. Oche. Cane chair. Oche. Single chair. Oche. Please note this. Oche is something you sit on. Sofa or couch. Oche. Cane chair. Oche. Stool. Bench. Chair, etc. are all oche. Oche is something you will sit on. Do you get that? Great. Otu, abụọ, atọ. Anyị nwere oche atọ. Anyị nwere oche atọ. We have 3 chairs, or 3 seats. Anyị nwere oche atọ. We have 3 chairs, or 3 seats. Yes, anyị nwere oche atọ. Anyị nwere oche atọ. We have 3 seats. It could be we have 3 chairs. We have 3 seats. Yeah. Okay. Daalụ Amalinze. Thank you. The next lesson. Ọcha. Ọcha. Now listen to the lesson. Ocha. Ocha. Clean or white. Ocha. Clean or white. Ezem dị ọcha. Ezem dị ọcha. My teeth are clean. Or my teeth are white.
Ezem dị ọcha. Ezem dị ọcha. My teeth are clean. Or my teeth are white. Ezem dị ọcha. Ezem dị ọcha. My teeth are clean. Or my teeth are white. Ezem dị ọcha. Ọcha. Clean. Or white. Ọcha. Ezem dị ọcha. Ezem dị ọcha. Chere. Chere. Wait. Chere. Wait. Wait. Chere. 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 Wait. Wait. Chere. Wait. Chere. Wait. Chere. Wait. Chere. Wait. Chere, wait. Chere, wait. Cherem. Cherem. Wait for me. Cherem. Wait for me. Cherem. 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 Wait for me. Cherem. Wait for me. Cherem. Wait for me. Chere, wait. When somebody tells you chere, the person means wait. When the person says cherem, that is wait for me. Cherem. Did you get that? Cherem. Wait for me. Chiriri mba. Chi. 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 Chiri mba. Chiri mba. Kulamba. Kulamba. Anamata kontempe. Anamatu kontempe. Anamata baramata abumelu. Aputala chambona cha otakaku tinu kumbaba tozo Menata pako mba. Menata pako mba. Aputala chambona cha otakaku tinu kumbaba tozo Chiri mba. Chiri mba. Kulamba. Kulamba. Anamata kontempe. Anamatu kontempe. Anamata baramata abumelu. Aputala chambona cha otakaku tinu kumbaba tozo Menata pako mba. Menata pako mba. Kutla chambona cha otakaku tinu kumbaba tozo Chiri mba. Chiri mba. Kulamba. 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 Bam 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 bam. Ebe a ka anyị na-eweta nkụzi anyị maka chi n'isi njedebe. Oh yes, we have finished with CH. Biko chere n'aka ghọrọ nkụzi nke ọzọ na-abịanụ ga-abụ maka wee. The next segment is GB. Wee.
binyere na anyị aka ka ozi anyị wee na-erute unu ozigbo ewepụtara ya. Binyere anyị aka ma welikwara anyị isi aka elu ma ọ masị gị. Ndewo. Please subscribe to our channel to get regular updates and give us a thumb up if you wish. Thank you.